Ndewo na ụmụnne daalụ na ana m ewetala unu ọlụ a. Ọ bụ gịnị? Phlebotomy. So ọ bụ training ka a si unu bịa. Ihe m ji ewetala unu ọlụ a bụ na ọlụ ma mma ị ga-anọ nwaana nọ n'ime ụlọ oyi abụrụ maka gị. Ọ ka mmadụ na ịdị na-agagharị na-atụtụ afịa ịghọtago. No age limit. Ị ga-anọ nwaana osi akwụkwọ jie gị ifro dia contact ọkwụnụ furu telefonu fa fụkwa email fa ọ gafete n'iru gị screenshot ọnya. Ọlụ dị mma. Ama m ọlụ afụfụ a na-enye ndị mbịambịa ma ije na western world. Ọ bụ cleaning kemikal a na-aba gị n'ọnụ. Ọ bụ kia nya bụ ọlụ mkponsi ndị agadi nwoke. Phlebotomy a ifuru ya training ya ị ga-emenwe imenye. Ihe ndị ewetali unu bụ ebeli ego half price maka ọ na-agala ọnụ iji train ego mana ọ nara afịa arụ train che na location fa ịchọ ije eje ọlụ fitili onye ọbụla ịbịa ịnọlụ zegeli ka ezege yie uniform weli ihe kee n'aka mmadụ mile ọbala level ụpụ agwụ. Ọlụ dị mma ụmụnne. Ọbịa ka m ji ewetala unu ya maka onwe ndị ọlụfa na-alụghajichego ukwu nya bụ ọlụ parking warehouse ọlụ bakery ọkụ a na-acha gị ka ọ chagbuo gị nya ọlụ restọrantị na-asa efele ọlụ adụọkwa n'izi na mba obodo oyibo nya ka m ji fụ nke a dị izi nsị ka m wetali unu ụmụnne tinye n'aka kesa anya ka ndị ya na-afịa arụ. Onwe ndị na-alụchazi ụkwụ maka parking ma warehouse ma construction fa na-alụ arụ na-egbuchezifa. Ibido taa kwụsị ya kịta nọba ana na-alụ ụlọ ọ ga-akala gị mma. Mfe ihe dị mma mma na-ewetala unu mmadụ aghọgbu unu ụmụnne. Unu kwesịrị ka unu ghọta na o nwere ka nnọkọtafe ihe dị mma ka m ghara iweta ya ka m ji ewetala unu ihe a. Ụmụnne ọlụ magburu onwe ya ivi na ọ magburu ọlụ ndị nọọsụ sef. Ọlụ ndị nọọsụ bụkwa ọlụ afụfụ ifuro ndị na-alụ ya mba fa na-amụ ifuro dry lab practice ndị a ejego na-amụ ya ewepụtalife ihe wee na-egosifa ifuro nwoke akịta ọ bụ ọzọ ụmụaka mana o ji na-amụ ya training. Ọ bụrụ nke ndị gụọ akwụkwọ ịgụ akwụkwọ ebe a isi ga-akpọchakwa gị maka ngụ akwụkwọ adịrị izi. Ọkwasa ọsọ ọlụ health care ka a na-arapụrụ anyị maọbụ parking ma warehouse ma isa efele maọbụ mortuary maọbụ security ịkwụ ọtọ ọ ya afịakwa gị arụ nya ụkwụ a na-ama gị jigijigijigijigi maọbụ ije na field lụọ ọlụ oyi abịagokwe. Ọkwa na winter ka anyị nọ na-ekwetekwe winter ọkwụnụ ma anọkwa -1 kịta -1. Unu ga-ekwe ka unu jechaa ọlụ ka arụ bido yabụ unu. Ọlụ a makakwa maka ọlụ ụlọ ọgwụ a na-akwụnite ụgwọ ya gbanyite ọra ka ọlụ ụgwọ a na-akwụ ndị nọọsụ waanyị fa agụrụ akwụkwọ. Ama m ihe eji akwụrụfa nnukwu ụgwọ ahụ fa agụrụ akwụkwọ. Ọ bụ training nkịtị 3 weeks 4 weeks tren chego unu afụghị ya. Ndewonu nye na anyị akara